Get a film as in. Okay, can't amazing. I'm coming out on what article can check. You know, also we put some men. No school, I'm all up. On my maybe. Eh? Because when you can check, you can do. Nah, Akubana me bao. Eh? Come on, you get to get also. Eh? Now, if you like, I can check you because I'm Because I'm able to attend that so to me. Na Bombo. There. Take a good for your lap. Bifan. Careful. Bifan. Okay, food to them gap the kanga cake amazing. Bombo kego there. Nah, much which qua you know. Come if I'm not doing like all this, you know. When I come, so double open came now. When I got on Nako. I mean, that is not going to come to now. Now you bonala. Nah, you should do near about those. Who wonders? I don't want to for here. I Jim, I am where for a gap. Ego, $1. If we go, oh, yeah, one way. Wait here and you're going to do wood. I do the boogie about. Go, I got to take out. Nah, whatever you could know, you would go. With the line, pants and a breezy. So I go count on Badamundo. Now, what for call? This Sunday, I want to go I'm going to hear nature. Nature, no, can't come. Life will be maybe. We'll get to tell only one now. You know, one you want now. Maybe go to the maybe. That's an opportunity. What's why I see Jenny member? Something you can manage your chair. And yet, how come I get you to live on everything? Eche koko ni of matupu mboba bi makina makana amna eche so ani asibi no imana Isabelle to go no sabela o de mo kono otuti o ga na chi ni no mi no o ga na sa ni mane chakwa na no ani keka chanke ona eba eno ni mo kama na ike ebe mepere emepe ọ ga-enyere ya aka ofufu n'ọrụ were sonyetakwa n'ihe a na-eme bụkwa ka Chineke si nyere ya aka nwee ike isi ebe a wee bidokwa n'ebe ọ kwụsị ọ na-echekwa na ọka aka ke maka foto a ese ị ga-ewere weta Manga weta ya moto m nwere fọt
Nke rig like this. Ọ dị ka nwere future ego. Achọrọ m ije obere njem. Ka ebe chọkwara ije. Ka nje fom anyị. Ịmara gị mgbansi London wee lọta mụ na ha akara wee fụ. So ka nje Port Harcourt ka mụ na ha fụ. So gbara chọrọ fụ. Ihe m ga-eme m ga-akpọ nwoke a na-ebugara anyị ụgbọ elu anyị ji eme njem. Achọrọ m ka ị were ụgbọelu wee ji ije. Thank you very much. My name, look, I am going to my break. Thank you. Na-echere m ezigbo echiche. Nna de gị. Nwanne m na. Ọha ya mere gị ka anyị ga-emekwa ya. Amazi m. Ọ nwanne niile na-emekwa na nwanne. Nwanne iji kelechara amaghị. Oh, nsogbu adịrị. No. Ife mere n'ụwa na nwanne gị nwa akọwasịgo m ife niile na isi Jesi wee nọta. Ịma n'ụwa kịta nwere ka ụwa dị. Ndị abụrụ ndị ezigbo onwe ihe juziri ebe niile. Mana otu ọbụla o si dị, a sị na mmadụ na-ada ogboro n'ọnụ ewere kwudo. Ife ha mee nụ agbakwana ya njedebe ụwa gị. Ọ bụ eziokwu ịgbakọ ife na ijego obodo Igbo nata ndị uri ya wee soro gị ozu oge uri ya niile ịchọ ka agbaba gị aka. Mana ọ dị mma iweli ya iwelu gbakọ welu doo onwe gị ọdụ ka m sị na aṅụgba nwata ọfụ Igbo ka ijiji ya na ọsọ eme. Nwere ihe mere gị nne. Nwanne. Thank you very much. Ndị ọkụnche mma m n'otu a esi nọtasị ofu na ị ga-ama ndịkwanụ gị na-abịa. Ị ga-achọkwanụ mobile gị ga na-eji emeta onwe gị anya. Ngwa jidegoro nke ahụ emeta onwe gị. Darling nne, nna nwanyị agha. Biko, thank you very much, sir. Onye nwa agba ume. Obi m ime nne Chukwu gozie. Sister, abịa bụ anyị ime ka nwunye nchi idozisi. Mmechazịa ka m bịa ebe ahụ ngwa. Okay, nsogbu adị. Obi m. Ije hụ ọrụ today. Adịkwana. Ọba agwa n'ụlọ na ndị ọzọ nọrọ na ngwa aka izu ka na-abịa. nke na-arahụ ụra na-esusu ọnụ n'ikuku. Isi nsusu ọnụ. Obi m. Chineke. Hey, ịmụkọrọ gị uchi m.
Ama m na nọ ebe Jackson na ebe a. Jackson wato. Nwa Ogos. Jackson gwa na aka m. Ngwa akacha m. Hai, Jackson kwado m na-agba mmiri. M na-eme otu a, amụchara m ọkwa gị nwa Chukwu zọ m na. Hai, Jackson nọrọ ka ị na-arụ na-eme nnu. Obi m na-achọghị iji mmiri gbọgbụ m abụchago m ọkwa gị nwa Chukwu chiọma m nwere. Obi m bịa ka ire nri na-etigoro m gị ka ọsụ nrọ gị a aghọtachakwara m ya isi na Jackson wee na-eme nnu. Agị makwa amarụkwa m. Hey, emogoro onye be m enwetasi m. Hey, ka ị ma aka akụ. Isi obodo anyị adịkwa nnọọ ịnọ nnọọ wee mee ezigbote biznes kara aka. Makwa Chineke na-ajụ ebunata gị obodo ahụ. Nne. N'ike enyi m nwaanyị. Asị gị uche m adịrọ n'ihe a niile. Okwu dị n'ihe egwu. Ọ na ịsọpụzụ ịma ihe m ga-eme. Ihe taa. Nwoke ihe si wee dị. Ị ga-adị m. Ihe ego ji ọrụ. Kwando oyigo gwa na anyị. Nwa, m ga-agwapụ unu mana ọ bụbe kịta ka mụọ daa mgbe ọ machọọ m ga-eme ka mma mgbe ndị enyi m unu na-elu ihe dịka gịnị ihe adịghị n'uche Ife ya na-achọghị ịgwa anyị na-emecha Maria. Nwa dịrị ọdịrị ebe ọ bụ na ị na-atazi amoosu ka anyị nere ka ihe esi wee mara ọ bụ na ọ bụrụ ngwa anyị ọsọsịkwala unu biko tupu anyị ka ebe akwụkwọ na ka onye afịa dị ya nke ịbịa n'ụlọ my sister nọ n'isi ụta na-abịa ajụkasị m arụ ka ụda ajụbe ya ha ji ọsịsị m na nkwado buru ngwongwo m ka nje ebe a chọtara m ụlọ obi adịrị ọgụ mma na ụlọ achọtara m ka ọ gịnị mana ife nji ekwuru ya oge na-adịla anya ihe afọ na gị na nwoke ahụ ife ya ibi n'ụlọ biko ụdị ya ha adịrọ ese mba ụdị nwanne m nwaanyị ọ dịrị ụta ọ dịrị biko dị nwanne m nwaanyị adịrị ụta biko uche ga na-akpọtịta aka isi ọbụla ka ezi ihe ụlọ na-akọ enyi m nwaanyị bịara anyị na-agba nkata na ka m bịa bụchi ọna ka ọ na-akpọtazi na ewepụta ngwa nna anachita
mana ebe ni ko bi igbogo iko destroy na ebe a ko bi ga o mi fa Nadi Maria mana ije ide kan call the ịmara nsịrị gị na m na-ebupụ geeti ya ka ntinye geeti ọzọ you gwara m ya na geeti ya na-akọrọ m unu kọmpandụ ọnụ jee ka m kwuo okwu geeti ọnụ ka anyị na-ekwekwu wee fụ nwata nwaanyị ya pịnọ omeji nwa n'ụsụkwụ ide aghọtaghịzi m ife a dị nke ọbịa isi gasa ide gịnị ihe pịnọ ka ife isi mmadụ si nwa ha na-elesi m geeti nke nwa dị ya ọsị nọ na mgbago ebe ọya waya kpọrọ m ọkụ ọsị na ya emesi gị ya ihe so njija ide kamana ihe mere n'obodo ihe njiri asị ka ị soro m ịma na ọ dịrọ mma ihe ejebe ọyị gị nwaanyị kpọrọ onye ka gị mma na adị m o doro m anya na aka gị mma gụrụ ụmụ pịnọ nna gị mmadụ obodo osisi ihe na-akọdo ọ dị ike agwụbeghị were jụọ onye were dasị ya nna ebe ka ya afụ mgbe a chọkwara nwa ya ọsị m chọkwa na obodo si ya dị ha na omume ya ọfụma nsị ya na mma bịa ya biko ya ịhapụziri okwu geeti elotakpala m elotara ọzọ ife njebere ya ihe njem si ka isoro nje ya bụ na ọ na-adọgoro m anya na aka gị mma ịkpọrọ onye ka gị mgbaji ebe ọyị gị nwaanyị igwe problem na obere abụgoro na mma na nka gị amakarị gị na mma ịka m mma aka gị mma adịkwuo nke kama na ọ bụgoro na onwe ihe ọzọ m metara je gbara anya m krismas sọsọ krismas anya ka ya agbakwụ kama akwọ ka njebe sọsọ anyị eje ya ka ejebe n'ọkụ ka a na-eri onye abụ ụmụazị na-amasị ajọ nwa anaghị ebu mbe edobe ọra maka na eme ngwa ngwa emeghara ọdachi maka na etu ya esi afụ ya onye ọzọ ejijikwa afụ ya ọ kwere eziokwu ịmara ife onye abụ a na-eri ya n'ọkụ ka ihe gbalagoro etu m na-esi dọbirigodo onowu ide ya ịgbarego n'ihu onye ahụ ka m bụrụ onye agwụ ebe a bụrụ na ma ọ kpara nke a mmega abụ m onye agwụ nwere ihe ọzọ afọ ikpego dị egwu ihe dị mma dị mma ihe dị mma dị mma nụkwa nwanne m iwe na-enwechara ọbara ihe ọzọ mkpọtụ aka ọrụ ndụ a na-ahazi a na-agbanwe mmanụ
Oi, Comecei a Jesus fica. Aí fica. E já que drop wire na hotel não. A tonto fica. Drop wire na hotel. Gosto fica. Gosto tu fora. Vita. O nwere ihe ga-emere m. Ihe akpọta m onye dịka gị. Pịnọ ọnụ ụgụ. Ka m soro enyi m nwoke na ọzọ ihe iji nwayọ. ịma m. Ha akpọta gị pịnọ. Nke bụ ụkwụ nwere ntị. Ee. Ogologo ịchọkwa nta ka ofu kọlọ nke nke chọrọ. Nke ọbụla enwere m choice. Akpọta gị nke nwa na mma ịfụ ya ya like ya. It's very pretty. Lekwa ka ogologo ya. Hey. O nwere ụkwụ nwere ntị ọ na-aga like this. Voice a na-agba. Hey. Ha akpọ ụkwụ nwere ntị. Asị onye ga-eri awọ rie nke gbara abụba. Mana ịna nke a mụ nwa ya nakwa nke m. Oh no, we eat them. Okay. Nke a erughị jizi otu a. Kezi nke m na-akpọ gị n'ekwentị na-ebiki ekwentị gị. Ewu na-ewe n'iwe. Ịma na m ga nzukọ. Ịma na anọ na nzukọ na ewepụ m ekwentị m na hapụ ya na-akụ akụkọ hapụ emebi nzukọ. Nwanne m nwaanyị kpọrọ m na fon wee sị m nne n'ụlọ ya na ị na-achọ ịdị na ya. Ezuru ọsụ m gị. Ọ bụzi nwanne m nwaanyị ka ị na-achọsị nke dị na tikita. Mụnwa. Ndị nwa. N'ezi na nwanne gị nwaanyị. Ọ kpọrọ m n'ekwentị tati nne nọ n'ụlọ ya. Mụnwa nọ n'ụlọ nwanne gị nwaanyị. Obi m chelụkwa ya bụkwana ihe a m na-eche. Abụkwana ihe a m na-eche. Ọ dịkwa ka nwanne gị nwaanyị a dị njọ. Kedu ike ọmụnwa ịnọgide gaa n'ụlọ nwanne gị nwaanyị gaa idina? Kedu ihe nke a pụtara? Ya bụkwa na nwata nwaanyị abụ Isabel na-achọ ka okposa ezinụlọ ọmarịcha ezinụlọ mụ na gị a. Kedu ka isi ekweta ụdị ihe anụnwa? Si m akwụna mụnwa ichefu na onye mbụ. Nke a m ya na-enwe ezigbote okwu. Nke akpọkpụ m n'ụlọ ikpe. Ka m na-afụ ya na nwanne gị nwaanyị. Ọ na-adị m ka ha chọrọ iji nwanne gị nwaanyị akpa enweta m. Ọ dị mma. Ama m ihe m ga-eme. Ọ bụ negodo otu ị dị nnọọ, nwaanyị dị ka gị nnọọ, negodo arụ gị ụtọ. Nọgide nnọọ, rapụ ụtọ dị ka gị nnọọ. Hapụ ihe ahụ. Mana ikotere ihe ahụ. Ee, ke ka m mezi tụrụ gị asị. Ịtụ asị ebidokwana mgbe one. Ọ bụrụ na ndị a kpọpụrụ m obodo a otu aka nke isi onye nọ na nga ndụ m na-enye this is unbelievable. Isabella nwanne m wee ebe ị nọ Chukwu azaghị ọkwa ekpere gị. Gịnị mere Rita? Anyị nọ na-ele onyonyo wee fụ ka ndị uwe ojii na-egosi ibu a napụtara ndị osi ma ihe niile
ị na-ekwu furu efu ma akpa gị ọ dị ka nke gị ọwụ nke gị m na-agwa gị zokwu Chineke ọkaede ya Chineke ọkaede nna narị ekene ama m na ị gaghị agba ya ee Chineke baba azaga ọ zaga ekpere Rita nwa m enwekwara na ihe m sikwa ka m bịakwa ka m na-agwakwa gị ije a gbasara gị na ụmụ nwoke ị na-ejegharị m na-ekwu dịka m laikiri oke okwu achọpụtara m n'ụbọchị a ịkpọrọ m na ị na-abata from ụlọ akwụkwọ n'ọnwa ụmụ nwoke ka ị soro wee pụwa nna gị wee jụọ m wee tọrọ ya asị nne wee mara ka m si wee kpuchie ihe a bikos ama m di m ama m nna gị ngwa ya na-awụ nwoke ka ị soro wee pụwa ọ ya egbu gị mere m ji wee tụọra ya asị ọdụmọdụ a niile hụrụ m na-agwa gị ọ dịka m laikiri oke okwu ọ dịka m laikiri ikwu okwu ike sụ nwaanyị a na-enyekarị mmadụ nsogbu ọ na-ekwu oke okwu ọ bụrụ na m laikiri ikwu okwu mana m na-ekwu ihe a niile m na-ekwu maka ọdịnama nke gị nwa m sọ gị wụ ofu nwa m ji mere m ji na-ekwu ihe a ka ị bara onwe gị uru bakwara nụ mụ nwa uru ka m dịkwanụ proud si na Rita awụ nwa m lenu m ọ bụrụ na mgbe m na-etopụta nwa agbọghọ ka gị ọdụmọdụ niile nne m na-adụ m ọdụmọdụ ọma niile na-adụ m ọ bụrụ na nne m ege ya ntị o nwere ike na ọnọdụ ya m nọ taa mma m nụ ya ezigbote dị a Chukwu ji wee chọọ mma wee were ezigbote dị nye m o nwere ike mmanụta ezigbote dị mana bikos na nne m data m na-adị ka nwa agbọghọ like gị nwa mma m wee na-adụ m ọdụ ma na-eso usoro niile nne m na-agwa m mere m ji wee nọ n'ọnọdụ a nọ today o ya amasịkwanụ m ka ị bụrụ ezigbote nwa hapụgodo ihe gbasara nwoke gbagotere onwe gị uru ka ị bụrụ nwa ka na-enye nne na nna ya ọṅụ nwa nne ga-asị yes na onye agwụ nwa m o Rita nwa m mere m ebere hapụgodo nwoke ka ị bara onwe gị uru ihe m na-ekwu maka ọdịnama nke gị maka echi o nwa m biko hapụgodo ihe gbasara nwoke ịnụ ihe m na-agwa gị ama m na enugo ihe nne m na-agwa gị o nwa m darling nữa ebe ọ dị gị na-agazikwa n'ọzọ ebe gị na-eti isi eche m na mma gị si ga-apụ n'apụ achọrọ m ịga iwe my JAMB result hapụ m na fon mana eche m na mma gị si ga-aga n'ebe ọbụla agwa m mma m na m na-abịa ka m ga weta my JAMB result JAMB result m na-abata kịta mana ma akwụkwọ mma gị ma ọ batakwa ahụ agwara ya mgbe ị abịa ka ị gaa n'oge ka iwe batakwa ọsịsọ mana mma gị batakwa nke aghọkwa ya okay no problem thank you na-apụta Hey, you're welcome. Onye aka ị na-ekwu maka ya? Hey! Nke a bụ ihe m na-eri.
nke a bụ ya imere ihe mba hey oh uwa popo dana na ya wa uwa popo hey hey ọmụnwa bụ chief Dikeh ihe ọbụla ị chọrọ eji aga m emere dekwa anya ụgbọ a na-abụ nke m ọ bụrụ ha na ị na-enye m ihe ọfụma ị na-enye m ihe iwere nsogbu kai ihe dị ya ọrụ udu n'ukwu bịa ti bịa n'anya ihe m chọrọ ịgwa bụ na ị ga-eje ebe ni ihe ọbụla ị ga-eri rie ihe ọbụla ị ga-aṅụ ṅụọ ihe ọbụla ị ṅụtara n'isi m anyị ga-aba hei nke a bụrụ nsogbu sọsọ ihe m chọrọ kịta mụ na ya baa n'ebe a ọ bụ na ihe a zụrụ n'ahịa ihe a wụrụ ogori azụgo n'ahịa iwere nsogbu ngwa anyị ga-abịa ka anyị gbaga ebe dị ụwa pọpọ ama m enyi nwaanyị a ị mere enjoy wee nwa na-anya ọ na-anya jangoloba egwu ndị China ka ọ na-agba ọgwụ ukwu a ịmana o nwere ka ahụ si dị m mana ọ bịara nyaa m ihe ọ nyara m mmadụ na ụmụaka nwere ihe na-ejere ha ozi ịṅụgo mmanya ị takwara anụ ma nke a ọ dị ebe a ihe nwa anyị nyere m onweghị m agaghị eme ọsọ gị mecha enjoyment nwa anyị kpọrọ m ọ nwere ị ga-alaike ọ dị ka m wụọzikwa gị atago m everything ịma obi a na-atụ m ụtọ maka enyi gị nwoke ọ na-emezi m ọma sachọ m na-abụ gị na-abụkwa ya ịma ọ na-eme m ka obi a nọrọ ebe ahụ ọ naghị emete gị ọfụma ị na-akụ m nwa a na-akụ m ihe mere nwa nọ n'elu ihe mere anyị ga-aga na moto maka na ihe a ọ kpọtego nwa agụ n'ụra ịma na ihe ụwa ihe mere bụ na enyi m nwoke a ama m ya ọfụma ịma na ụmụ kịrịkịrị ụmụazị juru iro kịta na-achọ onye ha ga-enye nke ọbụla gee ntị ana m agwa gị ihe na-eme kịta ọ bụrụ ihe mere ụnyaahụ ihe m na-agwa gị bụ na onye a mụ na ya bụ ezigbo enyi ihe m chọrọ ịgwa gị ihe onye nọ ibi ebe a aga m enye gị
ina ha enye m ihe a nwere ihe ọbụla ịyọ maka ya obego ọ bụrụ ha na ị ga na-enye m negoro ihe ibu ma abịakwa Nwa na-eji ọnụ ga-ekwu ife a. Nche m iwe enyi dị m. Gị na-ekwu ihe a n'ọnụ gị. Etu ị na-ene m anya hapụchakwa m n'ohe dị n'akpa ị na-enye m ihe ka m si hụ ya o. Ị ma chọrọ ịgbaka isi n'obi, gbawasịa m obi. Chụrụ ya ga ebe a taa, ma chụrụ ya ga ebe a echi. Ka agwụla m, amaghị m ife m na-eme. Nne, ị ma nke butere bụ na ọ na-abịa ebe a. Ebe a nọ. Ebe a kịta mụ na anyị na-ana. Ebe a na. M na-asị ya ebe oge niile. Kwuru eziokwu, ebe a nụwa mụ na gị nọ. Ọ na-abịa every time. Just n'abalị ụnyaahụ, afọ m ebe a. Onye chekwa nna na di m nọ n'ụlọ a. Di m nọ na dis hotel. Ị na-ada ọtụ ife nne. Nne, ogologo kwadoro ka m gwere. Ka anyị just shift ụmụ obele. Shift ebe a gbapụtakwa ya lefu anyị. Ọ nọ ebe a. Ịfụkwa ụmụazị nye na-esigharị. Ịfụkwa ụmụazị. Ịkatọsịkwa mma. Na-asị na ndị nwe ka mara m. Ndị nwata nwaanyị ahụ na m ga-agbaji trust me. Mgbede ya mgbajie ya abụọ like why ya gbajie abụọ like trust me. Trust me ka ndụ ka m chere godi na ha. Anyị ga-abịa. I shift to shift. Akwa ya. Chọkọ fụgewa. I shift ka anyị ga. onwere ụzọ dị ebe a ikechikosi ya ọgbaru na ị na-eji adachi mmadụ ego si na ị na-agwụkọ nọnsens ime idiri ya ka ngwa gị ịma na ọgwụ na-arụkwa na-arụ emecha ya arụ mana ịbịa bịa jide ewute ihe inwe ihe ahụ bụ ihe inwe dị nechọra ime idiri ijije ele dibịa ka ngwa gị ịnọdụnakịta ọpụ kịta ịnọdụ ihe ofe onugbu a etesịalị anya otu anụ etesịalị aja ofe mago tisi amụ ife gasị n'ime ya mechasịa ya dị ịmago echi na ụla mago ịbana ụmụ nwoke ibe anya na-ata echi na ụla ya ile ụmụ ihe mago ebe anyị ma ụna ukwu iri na-arụsị nne ihe nwoke na-acha ya ahụcha ihe ya akpụkpa na bezi ụmụ nwoke na ike gwa ihe na-agwa ebu echi na ụlọ otu a ọ na-eme gị anya ọ na-enwe joy ọ bụrụ nke isi alụla ịmakọsị araba agụọ neti ịgwa ha perfume na-esi isi ọma baby na you be hot you
ịghọta ya kwesịrị ịghọta ya n'ihi na ihe ọkụkọ bụ mmiri na-achụ ọ dị ya mba. Nna ya nwetara ị na-agaghalị ọ gwara gị na o nwere ihe na-eme ada anyị nwaanyị o nwere ihe na-eme ya ngeji ya nna anyị na ihe nna akọwa o nwere ihe na-eme ada anyị nwaanyị o nwere ihe na-eme ya ka ihe na-agazila ebe ahụ eme ịmaghị ihe ịma na okenye na-anọ n'ụlọ ihu amụọ n'ọgbụ Narita no yimu nwoke nọ na-eri na-akwọ na-erikọsị na nke madam Hoha ka nga n'ite ihe ebe a maragozie mmemme Vita ọzọ kwakwa ọnka na-awụ ga awụ
ịmakwana lita na anazi di ọ bụla sọ yi nwoke ọ graduate go mbọsị afọ m ya ka onye na mmadụ na-anụ ọgọ na-azọ di mma analụgo yi nwoke na-efe efe ikwesị analụgo yi nwoke dị happy ebe a ka ị na-eje enyi gị nwoke asịkwa enyi gị nwoke asị anara gị enyi gị nwoke ọmụ asị enyi gị nwoke anọrọ m onwe m enyi gị nwoke achọkwute m so ihe ọbụla ị na-akọ for your pocket just chiri nnọọ shishi kpọrọ m na gị na ihe m na-agwa gị ọ n'ihi ha ka ọzọ ntọrọ ịkụ gị nke oge ezigbo oyi ka anyị gosi ya gị ọ bụrụ nwa ka gị mmadụ ọsọ chọrọ igosi gị sampụ m ga-egi na ya ndị ọsọ kpachara enweghị ihe ị ga-eme asị ọcha dịka ngwa gị ọ bụrụ na ị chọrọ ịkparị m josu nnọọ nye m sign maka ụtọ dị m na ihe ọ bụla ị chọrọ m na-enye macha gị ihe ọ bụla ị chọrọ ịlesi gị ga-enye Happiness. Thank you. Ni ada bi ko bori twa ko. Ni ada. Oh, le pego mais jamais na. Ko yenji sala ko ko bianta. Nde ko ma nde wu kina ha yeri o meru na enye ko no kini je. Game ha next time. Yen game ha mmecha ha ha ga mana awumrite. Bịa. Kedu ihe na-akpọrọ m? Anọ m n'ime ahịa. Ị na-akpọ m ndị si mba tere aka wee bịa. Ka zụọ m ahịa. Ị na-akpọ m zi ihe nke ọgịnị. Kedu ihe akpọpụta m na? Kedu ihe na-akpọrọ m? Chifu. Ị na-akpọ gị ala adịghị ọdịle bụ cha. Obi hote ịhụrụ m na enweghị m ozumike na ndụ. Enweghị m ozumike na ndụ because ihe m na-agwa gị na ala adịghị ọdịle. Oh, ana adịghị ọdịle. Ọ bụ na ana adịghị ọdịle ma ị chọọ ka rapịra m. Keke m na ana adịghị ọdịle. I don't have peace of mind. This is making 2 good months. Ahụbe m some. Chief ahụbede m some. Chere, nsọ nke ị na-ekwu ọ bụ nsọ Jizọs maka otu nsọ Jizọs ka anyị ma dị nsọ. Ọnya ka ị na-ekwu. Amadị m nsọ kedu nsọ nke ọ bụ? Ihe ndị na-akọ abụọ ihe nna gwa. Ihe nna gwa gị wana ma chọọ nsọ. Ịchọ ya kpuru bed okpuru kitchen ọ bụ ọdị ihe nna akọ. Ị ga-ekwu ihe a ga-eme ya. Biko. O kore ịgba. I don't know. Ịgba mma. Ị na-achọ nsọ iwe ebe ịjụ m. Chere, mgbe ị na-achọ ya ị chọrọ ya n'okpuru bed. Ị chọkwara ya ị chọrọ na kitchen ebe a na-esi nri iwe ghara ịfụ ya. Chief, ihe mere n'ụwa ịma ihe m na-ekwu ya all my child. Iwe obere nwa chief. Ihe m na-akọwa gị bụ I am missing my period. Period. N'anya ịchọ nsọ ịchọ ya ka ịfụ ya ijebe ọpụ iwe ka ọgwụ ịma ọpụ iwe ka ịfụ ya n'ọpụ iwe ka ịfụ ya ijebe Aba mgbe ị na-ejechi ihe niile a wee nata ị ga-afụ ya ma ọ bụrụ ma mụnwa o nwere ihe mere ọ bụrụ ma mụnwa anwazikwana anwa akpọ m mbọsị ọzọ si na ị na-akọrọ m ịchata akwụ ihe ị ga-eme bụ jekwa enyi nwoke ịgwa chief enyi nwoke maka na nke m enweghị ọ na-eme ọ na-atụwa mmadụ ime ọkwa ifuru nke m na-atụwa mmadụ ime jekwa enyi nwoke nke m n'anya ka m kpacha azụ achọ m mkparị nke m ifuru bụ sọsọ nwa Amerịka ji ya sọsọ nwa Amerịka ji ya anyụ enweghị mgbe ị gbanyere m onye na-achịkwa mba n'anya mbanyegodi ihe ọbụla bara ebe ahụ bụ anwụnta ịhapụ ihe ka n'abalị ọ bụrụ anwụnta nke na-eme ka ọ bụrụ ihe abụrụ nke m ọ nke enyi nwoke jekwu ya bịa chọba ya
na ihe na-agwa agbakwara m ọzọ ịgwa kụgịrị ịgwa ahụ agba m ọzọ nke anyị kpọrọ ya bụrụ nke ịkpa agwakwana m agba m ọzọ ha mma chigiri Chief. No, biko bia. Biko. Bia na ta. Nne kenke na-akpọ m isi m hapụ ife niile na-emepụta maka ife ọmị biko zọma gwa m nụ nke ife na-eme Biko. Two good news na ọnwa abụọ ahụbeghị m nsọ nwa. Ahụbeghị m nsọ m anwụgo. Nne m ga-egbukwe m. Nne m ga-egbu m. Enweghị ike eme biko hepụ. Mere m ebere biko. Kekwanụ Chifu Alexa Chifu ike na ọha ka mma bọtama onye bara so ka ife ịchọ ka mme ihe ọbụla m kwanụ m ife ịchọ ka mme gwa m onye ọbụla ịchọ ka ime oge ị na-eme ịmarọ bebi apụkwana ihe nta hepụkwana enyi gị nwaanyị ka m ghara ịnwụ nne m ga-egbukwe ma ọ chọpụta na adị n'ime ọka mma n'okwu enwe ebe mma akpọ gị wee gaa ụlọ ọgwụ mma akpọga gị ọ sị m ụlọ ọgwụ kwa bebi ihe ụlọ ọgwụ a anụna m ụfọdụ ihe ndị na-emegasị n'ụlọ ọgwụ ndị a ụfọdụ na-anwụ ụfọdụ na-aga hapụzie ya nụ kefe ji ekwe ọzụkwa biko nụ hepụ ọnụ m onye ama m na mkpọ gị na ị ga-ehepụ ụtọ ọbụla o mechaa mkpọrọ gị gaa ebe ahụ ka ha mee ife onwe ofu ihe fọrọ ka ị chọrọ m ego ka nwee ike soro na-akọ ọrụ ugbo ha na-akọ n'obodo ihe dịka 80,000 ọrụ ugbo akwụkwọ na ihe na-ewetakwa m ọ na-eweta ihe ịgwa nwa nwoke afọ nwoke nkwọ nwa orie ji na akpụ ka ha ji akọcha ụtọ ha ji ahịa eburu ya jee ego wee buru gị nwekwa agbụ na agarị ha ihe niile kwọ ntọ ma ha gachaghị eburu ego eburu na abụ ihe nwekwe ọmụ ma ga-etikwu ya n'ime nna m nsogbu a na-amenye m 80,000 ga ebido family business ebe onye ị chọrọ nsogbu a ihe banyere nke arụ ahụ fire front and back Chineke na-aza ekpere ana na fire atụla ụjọ ị na-ekpe mewuru ọfọ na wenye ya eke orie afọ nkwọ makwa taa mmadụ akwụ ka m na-ekpe bịa ka m drọpụ ọnụ
Kiss my key. I'm your sister. Leave my house, Isabel. I just want to get your son. The person want them for Isabel. Leave my house. Leave my house. Onyara. What's up, fine girl? What? Get here, man. Can you find girl get married? Get here, man. Get here, man. It doesn't want to knock in. Pick up on. I didn't know. They come out. The MS plan, the one. I know what I do. But you know, I didn't come. My wife, if you are a book of one, All about it. Come on down. Yeah, come down. We're going to form an area now. Quem quer pro Guarihana? Ficou pondo za kanga tra. Mua. Ficou para muza kanga tra. Come on down. Jesus. Not getting out to work. If you are working, you are working. Not getting out to work. Now, Babuna, gradually, not working now. If you are working, you are working. Not working now, Babuna, not work now, but gradually, gradually, not working now. Usa. Oh, Bicono! Bicono!
ihe nwa ata nke mmachi na-ere nna alụgede kwa mma edurukwa mmachi na-ere nke nwaanyị ihe mete na nwata igbo kwa nna ihe mete ma igwe sete tibu na ndị apụsịara atụrụkwala n'ime ọzọ. Ama m ihe ngeme o. Nke bụ na ịtụrụ n'ime agwa na ngị ugboro ugboro. Ị na-eme n'ife anụ ị na-eji protection nke kwana ihe fidi ife anụ. Ihe sikwanụ mgbe anọ m n'ụzọ ụmụ okorobịa abụọ mere m ataki were kpụrụ mgbaba n'ime ọfịa. Gịnị? Ime ahụ adị isi dị nnọọ ka ike ọrụ m ife a. Kekwana otu m ga-esi kọrọ gị ịnọ m ama m ike agwụla ma ama m gị hụrụ m n'ọwụ m nwa n'ebe a. Fati, I don't know, mama ihe m ga-eme o. Ma ị ga-egbo m gị mee gị hepụ ọnụ m. Ya gụ na ọgwụ ahụ anyị na-aga. Agago m ụlọ ọgwụ ha gara m mana dọkịta si na agaghị ewepụkwa m ya ọzọ dat na-emere m ime ugboro 8 na mmekwe nke na m ga-anwụ. Na m ga-anwụ achọghị m ịnwụ achọkwa m ịnwụ. Ebe dọkịta gwagara gị otu ahụ den ị ga-eburuzi m ya mụọ ya. Nneka nwa nwaanyị asị na ogiri mere. Isabel nwanne m ogbuole n'ụdị m. Isabella nwanne m nwaanyị lenụ m awela nwaanyị isi mkpe because of nwanne kem Isabel nwanne m. Kezi n'ụdị ọbụ ama m ihe ha na-adị m kụga Isabel so na-adị m ọ na-abịa n'ụlọ ya na-afọ ọsị ya ka ya na ya na-emekọta ihe nwoke na nwaanyị. Ụlọ di m rentịkwara Isabel mgbe ọ batara obodo oyibo. Amazi m na ọnwụ ihe ọjọọ ka di m ji aka ya were ego ya na-ekotere onwe ya n'ụlọ ahụ ka Isabel na wee kpọgbuo di m. Ka mbịa ka njọ ịma ikpe ihu egbeazụ enwe otu isi enweta adị ya na di gị na-eje na ihe Isabella. Ajụrụ m di m si n'ọwa ashị kụhụna lenụ m at this age awela nwaanyị isi mkpempa because of nwanne m nwaanyị. Ịmakwa mkpa niile ọgọ nwoke kwere m n'oge goro m ụgbọelu goro m ụgbọala na niile sụkụta ọhịa sụcha ka onye na oge nye m ego ga-eji ojije ka ọ bụrụ ime ka nwatakịrị dị na-ekwe ka ọ na-agba ọgbụgbọ